Gerenụ akụkọ ụwa nke tata bụ Tuesday, abalị 5 n'ime ọnwa Julaị afọ 2022 ma bụrụkwa ahịa orie. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Tupu anyị aga n'ihu, chee ntị nụrụ ọkwa. Agba nke anọ, ọgbakọ ntụkọta ego na-adị kwa ọnwa maka nchekwa ala nna Biafra maka Biafra Land Defense Forces ga-adị na Satọde ikpeazụ nke ọnwa Julaị, bụ abalị 30 nke ọnwa ma ọ kụọ elekere anya 12 nke oge mba New York nakwa elekere anya 5 nke mba Biafra n'ụdọ nzirịta ozi Zoom. Akara ị ga-eji sonyere na nke a bụ https://us.web.zoom.us/j/89170219953. Ọgbakọ a bụ nke eji atụkọta opekampe $500. Ụlọakụ ndị pụrụ ịkwụnye ego a gụnyere ụlọakụ Trust. Aha akpa ego ya bụ ABVet. Routing bụ 055003308. Ara ụlọakụ ya bụ 1210060272227. Ndị ọzọ gụnyere zele.info.abvet.org maọbụ akara 202-699-3173, Cash App 202-699-3173, PayPal Biafra Defense Fund. Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị atụmatụ mkpochapụ agbụrụ nakwa igbu ọchụ. A na-akpọku ndị niile bụ ndị hụrụ nnwere onwe n'anya, tinyere ndị otu Indigenous People of Biafra, obodo ndị Yoruba, obodo ndị Ariwa, Ambazonia nakwa ndị oyi ha na mba Afrịka, tinyekwara ndị na-agọrọ Biafra ọfọma. Ndị ga-ele ọbịa na nke a gụnyere ụmụada Biafra Worldwide, American Biafran Veterans Network, ABVet. Ị pụrụ inweta ha n'akara ekwentị nke ABVet bụ 202-250-0001 maọbụ nwaada Ndidi Amaka n'akara ekwentị a 904-525-1258. Ụmụada Biafra na-akpọku gị ka ịtụnye opekampe ihe ọbụla ị nwere iji nye aka na nchekwa ala nna. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ụfọdụ ndị otu Indigenous People of Biafra bụ IPOB emeela mkpesa na mba Ireland. Ndị a na-eme mkpesa gbarụrụ ihu otu onye isi ala Muhammadu Buhari na ndị minista ya si achị ndị obodo ya bụ Naijiria ma werekwe aka ọjọọ ma jigide ha. Ha bụrụ Isa Pantami, bụ minista na-ahụ maka mgbasa ozi na ọnọdụ akụnụba ọgbara ọhụrụ, ebubo na ọ bụ nnọọ onye na-eyi ndụ egwu. Ihe bịara gbanwee mgbe ndị uwe ojii bụ ndị ezigara ka ha bịa nwụchie ndị otu IPOB a na-eme mkpesa bịara tụgharịa ma na-echekwa ha, dịka ha bịara gbaa ajụjụ ma chọpụta ghọtakwa ihe kpatara ha ji na-eme mkpesa ahụ, bụ nke emere na Dublin na mba Ireland. Ndị a na-eme mkpesa kọwara sio na Naijiria na-agba ọbara ebe a na-egbu ndị mmadụ kwa ụbọchị, ma ndị ọrụ gọọmenti na-efega ma na-efepụ na mba ndị ọzọ ebe ha na-ekpori mgbe ma werekwa ihe nnweta bụ uru kwesịrị gara ụmụafọ ha wee na-ekpori mgbe. Ha rụtụkwara aka na mfanye aka n'ụkwụ nke ndị nkụzi mahadum na-aga n'ihu, tinyere igbu ọchụ na ibibi ndụ, tinyerekwara ọnọdụ enweghị nchekwa, enweghị okporo ụzọ dị mma na ngwa ndị eji enyere ndụ aka n'obodo ahụ dịka ihe kpalitere iwe ha. Ndị a na-eme mkpesa kpọrọ oku ka Isa Pantami nakwa ndị otu ya bụ ndị ji ọkwa ọrụ gọọmenti bụ ndị ha na ya soro mee njem laghachi n'obodo Naijiria ma gabirikwa n'obodo ahụ nke ha gwọtọrọla site na ọchịchị ọjọọ na ọchịchị nchigbu ha nakwa mmebisi ego ọhaneze. Ndị bi na Jos, isi obodo steeti Plateau, etiela obewu n'ihi oke ọnọdụ enweghị nchekwa nke na-arị elu na steeti ahụ, dịka ndị ọkpa egbe tọrọ nwunye onye ụkọchukwu bụ Reverend Garuba Andy Bawa. Reverend Bawa bụ onye ụkọchukwu na-elekọta ụlọ ụka Evangelical Church of Winning All Ekwa, bụ nke isi ya dị na Jos, isi obodo steeti Plateau. Ozi anyị nwetara kọwara sio na ndị ọkpa egbe azọchiri mgbe o jiri nkeji 24 gafee elekere anya mbụ nke ụtụtụ Mọnde, bụ abalị 4 nke ọnwa Julaị, na mpaghara ahụ bụ ebe ndị ọrụ ụlọụka Ekwa na-ebi, nke dị na ọchịchị kansụl Jos North na steeti ahụ, bụkwa ebe onye ụkọchukwu a na ezinụlọ ya bi. Ha malitere ịgba egbe aghara na elu dịka aka igwe ebe ha banyere n'ụlọ onye ụkọchukwu a n'ike ịmanye ya ka ọ pụta ma soro ha, mana onye ụkọchukwu a n'oge ha na ya na-azọrịta meriri ha ma si na ntala. Ha gara n'ihu banye n'ime ụlọ ya wee nyopuo ebe nwunye ya gara zoo onwe ya. Ha bukwara nwaanyị a wee
wee pụọ. Ma kosiladị, ozi anyị nwetara bụ na akpọtụrụ ezinụlọ a mgbe o jiri iri nkeji ise gafee elekere 8 nke ụtụtụ Mọnde wee gwa ha ka ha kwụọ $50 dịka ego mgbapụta tupu atọhapụ nwaanyị a. Otu onye bi na mpaghara ahụ gwara ndị nta akụkọ sio n'obodo a bụ nnọọ nke ndị ntọ mmadụ kuchiri, tinyekwara ndị ori na ama na mpaghara ahụ. Ọzọkwa, dịka ihe yiri nke a, ndị na-eyi ndụ egwu atọrọla onye ụkọchukwu Katọlik ọzọ bụ Reverend Fada Emmanuel Silas na ọchịchị kansụl Kauru na steeti Kaduna. Onye Chancellor nke Catholic Diocese nke Kafanchan bụ Reverend Fada Emmanuel Okolo kwupụtara ntọ mmadụ a ụnyaahụ n'otu ozi o zipụrụ. Okoli sịrị na a tọrọ Reverend Fada Silas n'isi ụtụtụ Mọnde bụ abalị 4 nke ọnwa Julaị tupu aka ụka masị dị nsọ. N'oge ewebatara ozi a, enwetabeghị ozi nke na-akọwa ma ndị ntọ mmadụ ahụ akpọọla ma gwa ha ka ha kwụta ego mgbapụta n'isi nwoke a tọrọ atọrọ. Chetakwa na abalị 25 nke ọnwa Julaị ka ndị a na-eyi ndụ egwu tọrọ ma gbukwa Reverend Fada Vitus Borugo bụ onye na-arụ ọrụ n'ubi ya dị na Kujama n'okporo ụzọ awara awara siri Kaduna gawa Kachia. Kosiladị, ndị ụka Kraịst gakwara n'ihu lie ya n'abalị 30 nke ọnwa Juun dịka ndị ụkọchukwu Katọlik sikwara n'otu aka ahụ wee mee njem mkpesa megide ntọrọ nwoke a nakwa ndị ụkọchukwu Katọlik ndị ọzọ na steeti ahụ. Ndị ọkpa egbe agbaala ọkụ ụlọ ọrụ na-ahazi ntuliaka elu bụ INEC nke dị n'ọchịchị kansụl Igboeze North na steeti Enugu. Njinji a jiri mgbe o jiri iri nkeji 48 gafee elekere 11 n'ụbọchị Sọnde. Ọnụ na-ekwuchitere ụlọ ọrụ a bụ Festus Okoye kwupụtara nke a n'otu ozi o zipụrụ ụnyaahụ. Maazị Okoye sịrị na onye Resident Electoral Commissioner nke ụlọ ọrụ INEC dị n'Enugu bụ Emeka Ọnọnamadụ kwupụtara nke a. Ọ sịrị na ndị a gbara ụlọ ọrụ ha ọkụ meriri ndị nchekwa ụlọ ọrụ ahụ ma banye n'obi ụlọ ọrụ ahụ ma gbanye ya ọkụ. Ọ rụtụrụ aka sio na enweghị onye nwụrụnụ mana igbe ntụ vootu dị 748 tinyekwara nke kubikal dị 240 gbara ọkụ, ebe oche na ihe ndị ọzọ nọ n'ụlọ ọrụ ahụ mebikwara n'otu aka ahụ. Ọbụladị dịka ndị ọrụ na-agbanye ọkụ bụ ndị si na Nsụka zọchie gbara mbọ ịkụnye ya bụ ọkụ. Ọ sị na ha na-agbakwa mbọ ịma ọnụọgụgụ igwe ndebanye aha nakwa mpempe akwụkwọ eji atụ vootu bụ PVC bụ nke agbachibidoro n'ụlọ ọrụ onye kọmishọna ha bụkwa nke ọkụ na-anaghị agbali ma ọ ka dịkwa otu ahụ. Kosiladị, ha agakwala nye mkpesa gbasara njinji a jirinu n'aka ndị uwe ojii. Ọ sịrị na nke a dị oke mwute n'ihi na mwakpo a na-abịa ọbụladị n'oge a na-eme ndebanye aha ndị ga-eme ntuliaka elu n'afọ 2023. O chetakwara otu aka ahụ ka ndị ọkpa egbe si wee wakpo ha n'ọnwa Mee afọ 2021 bụ ụlọ ọrụ ha dị na ọchịchị kansụl Igboeze South bụkwa nke dịketere nso n'isi ọchịchị kansụl obodo ahụ gbaa ya ọkụ. Igbo ndị nwe mmadụ, cheta nke ọma na akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Igbo onye na-arụ ọrụ n'otu ndị agha, Igbo onye agha na-arụ ọrụ na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya ka bụkwa Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ndị uwe ojii azọpụtala Reverend Fada Lugu Brena bụ nwa afọ mba Italy bụkwa onye atọrọ n'okporo ụzọ Ogunwenyi dị na ime obodo Usen nke dị n'ọchịchị kansụl Ovie South West na steeti Edo. Ọ bụ onye osote onye na-ahụ maka mmekọrịta ndị uwe ojii na ọhaneze na steeti Edo bụ Jennifer Iwegbu kwupụtara nke a n'otu ozi o zipụtara ụnyaahụ. Ọ sịrị na ndị uwe ojii gbagbukwara mmadụ 3 ndị a na-enyo enyo. Ọ gara n'ihu kwuo sị na onye ụkọchukwu agbara 64 bụ Brena bụ onye atọrọ na mgbede Sọnde. Anyị ga-echeta na tupu atọrọ Brena ka atọrọ ndị ụkọchukwu 2 na steeti ahụ na mpaghara Eho na Iruekpen bụ ndị atọrọ n'okporo ụzọ awara awara siri Bini gawa Auchi. Kosiladị, ndị ụkọchukwu ndị a bụkwa ndị na-aka nwerebe onwe ha bụ ndị gụnyere Reverend Fada Udo Peter nke ụlọụka St. Patrick's Catholic Church Uromi nakwa Reverend Fada Philemon Obo nke St. Joseph Retreat Center Ugboọha dị na ọchịchị kansụl Eshan
Nigerian South East na steeti Edo. Kosiladị, nwaanyị a gara n'ihu kọwasịo na ndị uwe ojii bụ ndị ezigara na Ugo-Ọbazụwa bụ ndị kpọtụrụ ha maka njinji a jirinụ, ebe ha si na nke a mere na Sọnde mgbe o jiri nkeji 4:05 gafee elekere anya 5 nke uhuruchi. Ha gara n'ihu chụrụ ndị ntọ mmadụ agawa n'ogbe ha. Ọnụ na-ekwuchitere ndị uwe ojii sịrị na ndị uwe ojii bịara kpọpee mgbọ n'ebe ndị ntọ mmadụ anọ. Ọ gbara n'anwụ sio na ha jisiri ike zọpụta onye ụkọchukwu abụ nwaafọ Italy bụkwa onye nọ n'ụlọ ọgwụ Igbinedion Teaching Hospital dị n'Ọkada na-anara ọgwụgwọ. Ka ọ dị ugbu a, ọ sịkwa na ndị uwe ojii epebala n'ime ọhịa wee na-achọ ndị ntọ mmadụ fọdụrụnụ bụ ndị riri mbọmbọ ma burukwa ogo mmerụ ahụ dị iche iche. Igwe mmadụ iwe na-ewe agbaala ọkụ mmadụ abụọ bụ ndị a na-enyo enyo na ha bụ nnọọ ndị omekome bụ ndị gụnyere Chidera Agbo nakwa Ifeanyị Onyeisi bụ ndị egburu ma gbakwa ha ọkụ n'ihi ebubo eboro ha na ha gburu otu nwa agbọghọbịa gbara 20 na mpaghara Ede Ọbala dị na ọchịchị kansụl Nsụka na steeti Enugu. Mmadụ abụọ ndị a gbara ọkụ ka a rụtụrụ aka na aka ha dị n'ọnwụ nwa agbọghọbịa onye a maara dịka Nkendirim Eze bụkwa onye a sị na egburu ya, hụrụ anya ya nakwa akụkụ ahụ nwaanyị ya n'ụbọchị Tuzdee. Nchọpụta emere gosiri na Nkendirim bụ onye ezigara ka ọ gaa kwọọ akwụ na otu igwe na-akwa akwụ mgbe ndị omekome a wakpọrọ ya ma nwagbuo ya. Otu onye bụ onye na-achọ ka akpọọ ya ha gwara ndị nta akụkọ sio na nke a bịara tinye ndị obodo ahụ n'ọgba aghara ebe ha gara mee nnyocha nke ime mmụọ wee nyopụta ka mmiri si banye n'opi ụgbọgọrọ. Nchọpụta emere gosiri na ụmụ nwaanyị ndị bi n'ime obodo ahụ gara n'ihu mee mkpesa maka ogbugbu nwa agbọghọbịa n'ụbọchị Sọnde. Kosiladị, ozi anyị nwetara kọwara sị na Chidera bụ onye omekome a si n'ime obodo Umuidu nakwa Ifeanyị bụ nwaafọ Amaọgba bụ ndị dịcha n'ime obodo Ede Ọbala kwupụtara na ha gburu nwa agbọghọbịa ụbọchị ụnyaahụ maka iji ya wee gwọọ ọgwụ ego, dịka ndị ntorobịa gara n'ihu were okwute tụgbuo ha ọbụladị mgbe ndị uwe ojii bịara ka ha nwụchie ha ma kpọrọ ha gaa n'ụlọ ọrụ ha. Ha kpọrọ ekwe nkụ wee jụ ma nọ n'ebe ahụ tụgbuo ha n'okwute tupu agba ha ọkụ. A gbara ndị ọkụ na Hirimahi okporo ụzọ Ede Ọbala nke dị n'akụkụ Eko Ochie. Opekampe narị mmadụ abụọ ndị Fulani bụ ndị na-achị nnama ewegharala mpaghara ime obodo Ọkpanam nke dị n'ọchịchị kansụl Osimiri North na steeti Delta ma werekwa nke nta na-atụgharị ebe ahụ dịka ime obodo ha, ebe onye eze ọdịnala a na-achịkọta ime obodo ahụ bụ His Royal Highness Michael Ogbulu amaghị banyere ya. Onye eze ọdịnala a tiri obewu n'oge ha nwere nzukọ n'izuụka gara aga na obi ya dị na Ọkpanam bụkwa nke ya na ụmụafọ obodo ahụ tinyere onye isi oche ọchịchị kansụl Osimiri North bụ Maazị Innocent Esewuzie nakwa ndị ndu Fulani nwere. Ọ gara n'ihu nye ndị Fulani a mkpụrụ ụbọchị 15 ka ha siri n'obodo ahụ kwapụ. Onye eze ọdịnala bụ onye gwara ndị nta akụkọ okwu sịrị na ha agaghị ekwe ka ndị Fulani kụchie ime ọhịa ha ebe ha ga-esikwa n'ebe ahụ ma na-atagbusi ihe ndị ha kụrụ n'ubi ma na-akwasokwa ndị nwunye ha iko n'ike. Kosiladị, ndị Fulani a bụ ndị iwe na-ewe gara n'ihu mee mkpesa ma site n'okporo ụzọ awara awara siri Bini gawa Asaba na-egosi iwe ha n'ihi ọkwa nkwapụ a enyere ha. Ọnụ na-ekwuchitere ha bụ Idris Abubakar sịrị na ha bi nnọọ n'ebe ahụ bụ na ime obodo osimiri n'ụzọ iwu kwadoro ebe ha na-akwụkwa nnọọ ụgwọ ụlọ ha. Igbo bụ Igbo ndị ọma, otu a ka anyị hụrụ ya n'akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi ka emesịa.